Akwụkwọ abụọ nke ndị eze isi nke 10. Ma Ahab nwere ọgụ ụmụ ndị ikom 310 n'ime Sameria. Jehu wee dee akwụkwọ ziga na Sameria, zigara ndị isi Jezril bụ ndị okenye, zigakwara ndị na-azụ ụmụ Ahab sị, ma ugbu a, mgbe akwụkwọ a bara n'aka unu, ebe ụmụ onye nwe unu nọ n'etiti unu, ebe ụgbọala na ịnyịnya adịkwa n'etiti unu, n'obodo ewusiri ike na ihe agha, lepụtanụ onye ahụ nke kachasị mma, nke zikwara ezi karịsịa n'ime ụmụ ndị ikom onye nwe unu, doonụ ya n'elu ocheeze nna ya, buore ụlọ onye nwe unu agha. Ha wee tụọ egwu nke ukwuu hinne, sị, lee, eze abụọ eguzoghị n'ihu ya, anyị onwe anyị ọ ga-esikwa aṅaa guzo? Onye nke bụ onyeisi ụlọ na onye nke bụ onyeisi obodo na ndị okenye na ndị na-azụ ụmụ Izrel wee zigara Jehu ozi sị, ndị ohu gị ka anyị bụ, anyị ga-emekwa ihe n'isi anyị, ma anyị agaghị eme nwoke ọbụla eze. Gị mee ihe dị mma n'anya gị. O wee degara ha akwụkwọ nke ugboro abụọ sị, ọ bụrụ na mụ ka unu dịrị, ọ bụrụkwa na olu m ka unu onwe unu na-ege ntị, chịrịnụ isi ndị ikom ahụ bụ ụmụ onye nwe unu bịakwute m dịka mgbagha echi ruo Jezril. Ma ụmụ eze bụ ọgụ ndị ikom 310 nọ n'aka ndị ukwu obodo ahụ, ndị na-azụlite ha. O ruo mgbe akwụkwọ ahụ bara n'aka ha na ha chịrị ụmụ eze, gbuo ha bụ ọgụ ndị ikom 310, tinye isi ha n'ime nkata, zigara ya ruo Jezril. Onye ozi wee bịa gosi ya sị, ha ebubatawo isi ụmụ eze. Ọ sị, tụkọbanụ ha n'ọba abụọ n'ohere ọnụ ụzọ ama ruo ụtụtụ. O ruo n'ụtụtụ na ọ pụrụ, guzosi ndị Izrel niile, ndị ezi omume ka unu bụ, lee, mụ onwe m kekọtara mmadụ imegide onye nwe m, gbuo ya. Ma onye tigburu ndị a niile? Mara na ugbu a na ọ dịghị okwu ọbụla ga-adị n'ala n'ime okwu Jehova nke Jehova kwuru banyere ụlọ Ahab, n'ihi na Jehova emewo ihe o kwuru n'aka ohu ya bụ Elaịja. Jehu wee tigbuo ndị niile fọdụrụ ụlọ Ahab n'ime Jezril, na ndị ukwu ya niile, na ndị ọ maara nke ọma, na ndị nchụaja ya, ruo mgbe ọ dịghị onye fọdụrụ. Ọ hapụrụ ya. O bilie bịa jeruo Sameria. Mgbe ya onwe ya ruru ụlọ nlibe anụ nke ndị ọzụzụ atụrụ n'ụzọ, Jehu hụtara ụmụnne Ahazaya bụ eze Juda sị, olee ndị ka unu bụ? Ha sị, ụmụnne Ahazaya ka anyị bụ. Anyị na-arịdakwa ịjụ ajụjụ banyere ụdị ụmụ eze na ụmụ eze nwanyị. Ọ sị, jidenụ ha na ndụ. Ha wee jide ha na ndụ, gbuo ha n'olulu ụlọ nlibe anụ, bụ ọgụ ndị ikom 202. O kweghịkwa ka nwoke ọbụla fọdụ n'ime ha. O si n'ebe ahụ jee wee hụta Jehonadab nwa Rekab ka ọ na-abịa izute ya. Ọ gọzie ya sị ya, obi gị o ziri ezi dịka obi m dị n'ebe obi gị dị? Jehonadab wee sị, otu a ka ọ dị. Ọ bụrụ na ọ dị otu a, nye m aka gị. O wee nye ya aka ya. O wee mee ka ọ rigo n'ụgbọala ya. Ọ sị, jee so m. Lee, ekworo m na ekworo Jehova. Ha wee mee ka ọ gaa ije n'ụgbọala ya. Ọ bịaruo Sameria, gbuo ndị niile fọdụrụ Ahab n'ime Sameria ruo mgbe o kpochapụrụ ya, dịka okwu Jehova si dị nke ọ gwara Elaịja. Jehu wee chịkọta ndị Izrel niile sị ha, Ahab fere Baal ofufe nke nta, Jehu ga-efekwa ya ofufe hinne. Ma ugbu a, kpọọnụ ndị amụma niile nke Baal na ndị na-efe ya na ndị nchụaja ya niile ka ha bịakwute m, ka a ghara ile anya nwoke ọbụla ma ahụghị ya, n'ihi na enwere m àjà ukwu ịchụrụ Baal. Onye ọbụla elere anya ya ma ahụghị ya, ọ gaghị adị ndụ. Ma Jehu mere ya n'aghụghọ, ka o wee mee ka ndị na-efe Baal laa n'iyi. Jehu wee doo n'ụbọchị mgbochi nsọ nye Baal ka ha wee kpọsaa ya. Jehu wee ziga ozi n'Izrel niile. Ndị niile na-efe Baal wee bịa. Ọ dịghịkwa nwoke ọbụla fọdụrụ nke na-abịaghị. Ha wee baa n'ụlọ Baal. Ụlọ Baal wee jupụta na mmadụ site n'otu ọnụ ụzọ ruo ọnụ ụzọ ọzọ. Ọ sị onye ahụ nke bụ onyeisi ụlọ a na-edebe uwe, chịpụtara ndị niile na-efe Baal uwe. O wee chịpụtara ha uwe. Jehu wee baa, ya na Jehonadab nwa Rekab, n'ụlọ Baal. Ọ sị ndị na-efe Baal, chọsienụ ike hụ ka otu n'ime ndị na-efe Jehova ghara ịdị ebe a n'etiti unu, kama ndị na-efe Baal naanị ha. Ha wee baa ime àjà na àjà nsure ọkụ. Ma Jehu doro onwe ya nye ọgụ ndị ikom 4 n'ezi sị, nwoke ahụ nke kwere ka otu onye wepụga onwe ya n'ime ndị ikom ahụ, ndị mụ onwe m na-eme ka ha baa n'aka unu, ndụ ya ga-alara ndụ ya. O ruo mgbe o surebiri àjà nsure ọkụ, na Jehu sịrị ndị ọgba ọsọ, sịkwa ndị isi agha, baanụ tigbuo ha, ekwela nwoke ọbụla pụọ. Ha wee were ọnụ mma agha tigbuo ha. Ndị ọgba ọsọ na ndị isi agha
tụpụrụ ha n'ezi jere obodo Lọbal. Ha wee bupụta ogidi nke Lọbal sure ha ọkụ. Ha kwatukwara ogidi Baal, kwatukwa mee ka ọ bụrụ olulu okwu ruo taa. Jihu wee kpochapụ Baal na Izrel. Naanị mmehie niile nke Jeroboam nwa Nebat nke o jiri mee ka Izrel mehie, Jihu ewezuga ya onwe ya n'iso ha, bụ mee ihe ọlaedo ahụ nke dị na Betel na nke dị na Dan. Jehova wee sị Jihu, n'ihi na imewo nke ọma n'ime ihe ziri ezi n'anya m, i wee mee ụlọ Ehab dịka ihe na-esi dị nke dị n'obi m, ụmụ gị ndị ikom nke ụmụ ụmụ nke anọ ga-anọkwasịrị gị n'ocheeze Izrel. Ma Jihu elezighị anya ijegharị n'okwu Jehova bụ Chineke Izrel n'obi ya niile. O wezugaghị onwe ya pụọ na mmehie niile nke Jeroboam nke o jiri mee ka Izrel mehie. Na mgbe ahụ ka Jehova malitere ibipụ ụfọdụ n'Izrel. Hazael wee tigbuo ha n'oke ala niile nke Izrel site na Jọdan n'ọwụwa anyanwụ, ala niile nke Gilead, ndị Gad na ndị Ruben na ndị Manase site na Aroa nke dị n'akụkụ ndagwurugwu anọ bụ Gilead na Bashan. Ma okwu Jihu niile nke fọdụrụ na ihe niile o mere na ịdị ya niile, edeghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Izrel. Jihu wee so nna ya ha dina n'ọnwụ, ha wee lie ya na Samaria. Jehoahaz nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ma ụbọchị Jihu bụ Izrel n'ime Samaria dị 108.